Ehihie ọma ụmụ aja ala Igbo. Ekene m ụmụ Igbo niile ndị a mụrụ taata bụ Afọ. Taata bụ ụbọchị ndị ọdịnala, ọ maka na ka a na-ekwu okwu ya. Afọ bana ndị ọdịnala na ndị omenala, ụmụada na ụmụ ọkpụ dị na ya, okoro na agbọghọ dị na ya, ndị nze na ọzọ, ụmụ ọkpụ. Asị m ka taata bụ Afọ ka ọ fọtara anyị ihe ọma, ka ọ fọgbuoro anyị ndị iro, fọpụrụ anyị ọdachi mmụọ ọdachi mmadụ, ya fọgbuoro anyị amoosu mmadụ, ọgwado ndụ na ụgbọ nwụrụ anwụ, ya fọgbuoro anyị ndị aka na ogori mmụọ na ndị aka na ogori mmadụ. Asị m ka taata bụ Afọ ka ọ fọtara anyị ndụ n'elu ndụ, ụba n'elu ụba, akụ n'elu akụ, ogologo ndụ ka anyị na-ayọ, ndụ mmiri, ndụ azụ, mmiri atana ma azụ anwụna. Mụ wee sị ka m were taata wee kụzie maka arụkwụsị, maka o nwere one post that I came across on Facebook ebe a na-emebi ikolo, a na-agba ikolo ọkụ. Ụmụ ihe ndị a uche ihe anyị ji eme ọdịnala anyị. Den butikwe ebe a na-agba arụkwụsị ọkụ, mmadụ asị na arụkwụsị ka a na-agba ọkụ, mana mma asị na ọ imejis. Mana onye na-eje agba ihe mmụọ, ihe eji eme mmụọ ọkụ, onye ahụ amakwara ihe wu mmụọ. Ụmụ ihe anụnwa bụ ihe ụka butechara n'ala anyị, maka na ha si n'ike adịrọ n'ọdịnala anyị. Ya ka o ji abụ ndị okenye nọ n'ụlọ kwesịrị ịkụziri ụmụ ha na ọdịnala tọkwara ha na onye etinyekwa n'aka. Onweghị onye na-eme ya, ebe ụbọchị nkịtị ụmụ ya were aka wee na-ebutere ha abụmọnụ n'ezinụlọ, si na ya na-eso ndị pastọ ma ndị ụkọchukwu were eji emebi arụkwụsị. Ị bụrụ onye nne, bụrụ onye nna, sepụ aka onwe n'ọhịa tupu ọha aka mmadụ. Unu ekwezina ka ụmụ unu soro na-eje emebi arụkwụsị. M na-atụnyere unu azụ ka m gwa unu ihe unu amarọ, anaghị m egbochi unu iji emebi ya. Mana a sị na okenye anaghị anọ n'ụlọ ewu amụọ n'ogbere. Ahụ ekwughị mere okenye, ekwu anụghị me nwata. Ọ bụghị na m na-agbachitere arụkwụsị maọbụ na m na-anụrụ ya ọgụ, kama na ana m enye unu ndụmọdụ ka unu wee mara ihe unu na-eme, maka unu amaghị ihe unu na-eme. Onye na-asị unu ji etinye aka n'imebi arụkwụsị maọbụ n'ihe eji eme mmụọ, unu ya asị onye ahụ na ya na ezinụlọ ya na ndị ya na ya na-eme ya eso jee emebie ya, ha akpọta n'ụlọ ahụ. Ka ọ ga-awụ mgbe ihe ya eme o mewe n'isi ha, ka ọ hapụ ime n'isi unu. Aka m nọ ndụ years ago, ọ techabere aka mgbe a sị na ndị ụkọchukwu na youth bịara mebie arụkwụsị n'otu obodo. Ka ebe ha nọ kịta, o nwezi onye gwọrọ n'ime ndị youth ahụ, ha nwụchara anwụ. Arụkwụsị na ọ na-ahapụ unu na na-emebi ya, ọ bụghị na onweghị ihe o ya ekwu, kama na ọ chọrọ ka unu mechacha nnọọ ihe dị unu n'obi, ya na onwe ya wee bido nke dị ya n'obi. Ya na onwe ya wee bido nke dị ya n'obi, wee mewe nke dị ya n'obi. Unu ma onye ka o ji ahụ mgbe ahụ a na-emebi ya, onye ụkọchukwu a na-asị unu n'afọrọ mgbe unu mebiri ya, o nwere ihe mere, unu asị ya mba. Mgbe ahụ unu na-emebi ya na onwe ihe o mere, unu na-asị ya mba. Unu ama na arụkwụsị na-eche ka unu mechaa ihe niile dị unu n'obi, o wee gosi unu nke o ji biri. Maka na onye mechaa ya je nọrọzie, o wee bịa ndị ọbata ha n'ebe ị nọ kpoo ma gị na ezinụlọ gị kpohuchaa ụlọ. Ka m bido n'ịkọwa maka ndị na-amaghị ihe bụ arụkwụsị. Ezigbote aha ya bụ arụkwụsị, aha ya abụghị arụsị. Eri mgbe ndị ụka batara n'obodo anyị ka ha ji nye ya aha ahụ arụsị, mana mkpụrụ ya n'isi wee ezigbote afa ya wụ arụkwụsị. Ọ na-asọ arụ, ọ na-asọ mpụ, ọ na-asọ ihe ọjọọ, ọ na-akwụsị arụ. Ụdị arụ ọ sọkwa na ị na-eme ije ha, o mere ụdị arụ ọjọọ awụ ị na-eme ije ha aba na arụsị.
nwee nke ọ ji awụ na-eme ọ pịa gị ụtarị, ọ na-asa arụ ibe ọnwụna wụ ibe arụ ọ na-asọ ya. So arụkwụsị anyị na unu na-eje ebe ahụ emebie ibe eji mewe mmụọ, makwa na unu niile tinyere aka n'ebe ahụ anakwa ha adụ. Onweghị onye ji adụ ogologo ndụ, ọkwa ọnwụ ike ji egbuchi unu niile. Ọ na-awụ nna ahụ ebe ha na-emebi ya, ana a na-emebi ya na a na-emebi ya. Ụmụazị onwe ha amaghị ebe ọdịnala si wee bido, ọ ebe ịgbachi ha nkịtị ka ọ hapụ ịdị ka ị na-agbachitere arụkwụsị okwu, mana nke iji wee wụrọ ka iji asị ụmụ iwu na-eme adụkwa ha mma. Onye achọzighị ịnụ ojezuo ike, ịchọkwa na ịnụ ọnụ ghọtago. Arụkwụsị anụ unu na-eche na unu na-emebi, onweghị onye na-emebi arụkwụsị. Ihe unu na-emebiwa ihe eji wee hido ya, maka na arụkwụsị ya na-ekwu ọ n'ime ana ka ọ daa, onweghị onye na-ahụ ya anya, onweghị onye na-ahụ arụkwụsị anya. Ekwu m ji etinye ebutere onwe unu abụmọnụ unu na-ezi ezinụlọ unu. Ma ndị nna anyị bụ ndị okenye kwesịrị ịkpọ nwa ha dụọ ha ọdụ, onweghị onye na-emezi ya. Si na ụmụ unu ha wepụ aka enwe n'ofe tupu ọ ghara aka mmadụ. Ọdịnala Igbo anyị wụrụ ọdịnala Igbo tọrọ mmadụ. Even a great grandfather ka na-eme exist kịta anụwa, jee jụọ ya, ọdịnala tọrọ ya. Ọ bụrụ ụmụ ya utu anyị ma ndị 18 years ma ndị 20 years ma ndị 30, unu anyabeghị anya, ọ bụrụ ọnwụ ike ka unu ji ya akpọchi onwe unu ihu. Arụkwụsị nwere ike, ihe ahụ unu na-emebi ya. Arụkwụsị is powerful. Ihe ahụ unu na-eje emebi si na unu na-emebi arụkwụsị. You people are not spoiling any arụkwụsị. Ihe eji hido ya ka unu na-emebi, and mebicha ihe ahụ eji wee hido ya, ya nwa na onwe ya ebinite, anaghị ahụ ya anya. Ọ na ana ka ọ dị, arụkwụsị dị na ana anaghị ahụ ya anya. Na unu na-emebi ngwongwo ya, onwe ya ka unu na-emebi, ọ nọrọ ofu ebe na-enu, and unu mecha ibe ahụ ndị unu n'obi, obido rụwa unu, ọrụwazie unu kam. Arụkwụsị na-asa arụ, maka na onye ọbụla jiri mebie ihe eji wee hido mmụọ arụ ka e mere, and o ji egbugo ụdị ọ nakwaghị echi warning were egbu, and ogbu ọzọ amagụ ma ezinụlọ gị o gburu unu na-aga. Onye ọbụla hikwa asaa n'anya, wepụ n'aka enwe n'ọhịa tupu ọ ghọrọ unu aka mmadụ. Arụkwụsị anaghị achọ okwu. Imeta ihe mmụọ jiji egbugo mmụọ egbuo ogo, and mmụọ gbuo ogo ozu mmụọ ka ewu ejeghị eni ego eni ozu ọzọ ada na ezinụlọ ahụ. Anaghị eni onye mmụọ gburu eni. Olesi ndị na-agụ mmụọ aja asị ka ji ego bịa gbara ozu onye ahụ. Onye nwụ na mmụọ gbukwara ọkwa arụ, ịnakwa ha anụ ụwa ọzọ, ịnakwa ha anụ ụwa ịnwụchakwa ana. Na ndị arụ ma eni ego ma enwu ha ana. Unless abịa na mmụọ gbara gị tupu eni ego. Unu emezi na arụ, unu ebutere onwe unu abụmọnụ. Onye mere ụdị ya anaghị abịa ụwa ọzọ. Ndị ụka ahụ rizi n'ụlọ, ụmụnne m na ụmụnna m, ikwu m na ibe m gbara na arụ ọsọ. Ọ na-agba iyi a ọkụ, ndị nọ ebe ha na-asị, kedu ndị na-ekwu na ihe a na-eme adịghị mma? Ọ unu ka ọ dọrọ ikwu na ihe a na-eme adịghị mma, na mmụọ a na-agba ọkụ ka ọ dọrọ. Nke okenye ji wee wụrụ okenye, ị kwesịrị ikwupụ, maka na ekwuo ahụ ekwughị na-eme okenye, mana ekwuo anụghị eme nwata. Kwufugodi ma ya wụrụ na onye ahụ anụzighị. Ngwa ebe a na-eme ihe ọjọọ, mma ekwufula na zụta ụkwụ na ọkwa na ihe ọjọọ wefukwe na aka o. Den unu a na-agwazi ọrụ na-ewefu ha aka unu ekiri ya mmanwụ. Arụkwụsị anaghị achọ okwu. Ụna ka esi wee nụta nwaanyị nna di ya na-eme ọdịnala, anụbata ya na ngwule ahụ, ma ihe nna di ya ji eme mmụọ o dowechara ya na ancient pot udu ndị mgbe ochie anụ. Nna di ya anwụcha ha na nwaanyị a na-eme na o so na charismatic soro na nke a na ọkwa ya gbagotere n'ụlọ ụka. Ya jejude ibe niile kuru isi ewu, dara isi ewu, were ma olive oil ma mmiri nsọ fechacha ya wee gbaa ya ọkụ, wee sị na o kwenyere na Jizọs na onweghị ibe je eme ya. Nwaanyị ahụ 4 market days o ji wee mee ihe ahụ. Ibe nna agwa gị uwe eziokwu, ibe mere na ana kwiwo na aja na ebe a, aja na Igbo anyị ka o mere. Nwaanyị wite ụka ya niile na ibe ahụ gba 4 market days ka mmụọ nyere ya, ọkụtuo ya ọda stroke. Onye ha ya 1 week nwaanyị nwụọ. Ka pawa ga ahụ isi na pawa Jizọs iji eme ibe.
kedu ebe ọ dị? Mmụọ mewego, ndị ụka ji ahafụ gị gbafu. Ka e hụrụ mmụọ jidogo tiriwego, onye gbata ọhafụ gị gbafu. Wepụ n'aka onwe n'ofe tupu ọha aka mmadụ. Ọrụ ndị be anyị bụ asị ubele bebekwe, fikwe na-asa n'anya. Nwa nwa okenye eji m na-ekwu maka mma ha nọ n'ụlọ ewu amụọ n'ọgbụrị. Eji m na-ekwu maka na ọ ji awụrụ m ihe arụ na ahụrụ m ihe ọjọọ, ejeghị m ekwufuru ana je ejido ya jido nna ụnụ. Yutu unu je na-eje eme ihe mefụta ihe dị mma. Onye ji ọmara chi ya, mara one akara aka ya na chi eji wee bịa ụwa. You face your destiny. You face your destiny. Na progress in your life. Ọ wụrụ ibe short ndụ gị, igbuo ndụ gị nkenke, je na-eme na ị na-eme ihe boys, ị na-emebi arụ kwụsị. Ị na-emebi arụ kwụsị. Mmụọ sị mụ na m kwuo ibe a taa, ma ibe mere o ji wee sị m kwuo taa. Unu ebutezinere onwe unu na ezinụlọ unu abụmọnụ, maka na ụmụazị na-atazi ahụhụ ha amaghị. Maka na unu rụkọtacha mmụọ gbucha unu, generation na-esokwa unu ebido kwetara ahụhụ. Ha na-ejegharị from one dibia to another na-agbagharị afa, from ọrụ ndị kanọ n'isi ha na-ejegharị from one church to another na-achị ibe na-eme ha. A na-asị ha ancestral spirit. Mgbe ahụ ha bịazie sị gị na ibe emetere, ịchọrọ gịnị nwe ibe nwe emetere? Ọ bịawa ibe ndụ nọvụrụ ụwa si na ezinụlọ gị metere. Unu a na-ewetara ndị omebe ibe pama avụmọnụ, na-ewetara ha ụchụ, na-ewetara ha uke na their life. Onye bụ ite ahụhụ dịka family unu ka a gbachara asị, ọ bịawa ibe unu metere. Mewekwen. Ọkwa onye mara aka dị ya mma obiwe n'isi. Mana ejekweghị m ekwe maka mgbagbu wee ghara ọgụ. Alụkwụsị ahụ dị ebe ahụ ma ibe mere eji wee doo. Ị hụrụ alụkwụsị nwere oke nwee nweghị ogwugwu nwunye ya, udo owu oke. Onye nke o si wee dị na mmadụ, mmụọ nwere oke nwee nwunye, den anyị nweghị mmadụ, anyị nwere oke nwee nwunye. Denụ ka ihe ojije awụ ebe hafụ, ka ihe wụ na o nwere ihe ọjọọ alụkwụsị mere ụnụ. Maka na chọọchị etinyego ya unu n'ebe ahụ ka mpụ niile si apụta, unu ewee na-ekwe. Ugboro unu na ọnwa unu ugboro one ka o megere unu arụ, maka na ya nwawo arụ kwụsị na-asa arụ. Ugboro one ka o megere unu arụ. Ụmụ ụwa tetekene nọ n'ụra. Unu ebuzina onwe unu atazine ndụ unu afụfụ. Oku na-akpọkwa ndị ka ugboro na-abụ ọkwa ọkpọfe ya na ndụ, ọkpọ ya n'ọnwụ. Ijekwere eche ịdụ ndụ wee mara ibe eji ahụ n'ụwa na ịka onwe okorobịa sị gị tiri ya alụkwụsị, ije tiri ya ibe ndụ gị nkenke. Onye mebiri ibe mmụọ nakwa ha n'ụwa, maka enwe ha anaghị ọmụmụ ka ịwa ndị je ha anachi atadị ụtụ ibe mmụọ anaghị amasị gị. Adọkwa m na aka na ntị, tatawo ụbọchị ndị ọdịnala, tata bụ afọ ọmụmụ si na ngwa unu ya nwawo ihe. Sebunata n'aka n'arụ. Unu na-anya ibe na-eme n'ụwa unu ama na obu adụ ha aja na mma. Obu adụ ha aja anawo nna ọmụmụ nwa. Anọkịta ofu ọya adafụta. Ihe na-anya n'ọya na-eme kịta anụnwa. Ifu na eji maka opportunity, eji this thing wee close all the churches. Mana ndị ọdịnala ka na-alụ 247. Anyị na-eme ọdịnala. Ọrụ ka nọ na etupu m wee kwuo okwu a. Ọ ya egbochi ha ime ibe ọwụna. Ọ ya anụnwa because we believe that ọ ya ha ndị nna nna anyị nkwenu ka ọ jee ayọ nwa afọ Igbo ma ya rụzie onye ọdịnala. So before ya na-emechi ibe, at least o mee na 1 month omezi onye na-aga ụka. Unu afọrọ ka unu maragodi na iwe na-ewe aja na nna ọmụmụ. Kịta ka eji ama, a sị na ọ ga-eruo na mgbe eji ama aka ka aka. Ọ yi ike ka ike. Ụka niile emechisiri, mana ndị ọdịnala 247 anyị n'ọrụ. 247 mmadụ na-abịa emerechi ya ihe. Baanụ n'anya, still this thing unu amabeghị na o nwere ibe mere this thing ji eme. Mana ka nka jide okwu m. Maka mgbe unu ji ama the reason why
this thing mere kịta anụnwa ji wee mee oge na-abịa and o nwere ike ọ dịrị unu late na na-ebegharị. Agọzikwa m ụmụ Igbo niile ebe unu anọ na ma ndị nọ mba ofesi ma ndị nọ n'aja ala Igbo, ka udo bụrụ nke unu tata, ihe ọma bụrụ nke unu, ogologo ndụ ya awara unu ọjị tata, ndụ nwoke, ndụ nwaanyị, ndụ nwata, ndụ okenye, ka tata mara anyị mma. Ya gazienụ. Ndewo na ndị nke m.